Iwo mulunze moze kene kwa mu na ebe na nenem. Hey, ase na onye mele committee of friends je golu ndo mele invite committee of friends mmanya bụ fake. We have mother have fun work. So for ndị na organize a committee of friends can you all these things I'm seeing it as a business and as a business. Mgbe gboo ihe na-eme we invite people to come and marry with you. Not to get invited and them mother tawali ge go eji feed kwanda email invite. Do things according to your capacity. I don't know where this pressure of trying to, I belong lele, I emelele nka, I emelele nka ọzọ. Ebe ọbụna ka afụkwa na amount of pressure ka onye ọbụna dịkwa ka ahụ ihe ha na-eme. Kịta onye chọzie ịnụ nwaanyị, committee of friends. Ị atụ na-send the WhatsApp your contact niile add ha na group ma ndị chọọ ma ndị na-akwụrọ ma ndị na-akwere ọnụ. I saw that as harassment. Na afịa ka harassment. You don't harass and bully people because naturally may. 2, the unhealthy competition then here. Because onye hamele invite ofu onye bulu ha n'ụzọ na that group kwa 1 million. Kwa 1 million. The rest it doesn't know 1 million ka na-atụ. So enwezia unhealthy competition. Onye kwụzia 10,000 ka aka ya asị onye nke ọ na-emebikwazi the atmosphere. If onye ọzọ kwa 20,000 50,000 asị kaze na akwụzi wa ndị ọzọ na-akwụ ka asị na enwere fix amount for inyelu mmadụ aka. All these things na afia as a pandemic that ọ bụ na control ya na Igbo anyị, it will eat deep. Ụmụ nwaanyị na-emekuzi akịta ọ bụrụ sọsọ ụmụ nwoke. Mgbe gboo bụ ya mee ya inwe ka ịkpọkọnata ọha na eze. Ndị ahụ ịkpọkọnata zo nwezi ha ya emeli ga-eme because na mmadụ ama mbe adịcha mmadụ na group harassịcha ha. Imekwa expect ka ha bịakwalụ gị mgbọlụ o ha bịalụ gị wedding na bịalụ gị anything ka ha nyekwa gị ihe na ya. Notago, there is no harm isi ndị mego invite ị na-eme. There is no harm mmadụ ịpụtasị oke nna anụkwa m na-eme ha ngwa nke enwe ebe mmesinyele gị aka onye ahụ volunteer onwe ya willingly or send the account number ka support aga mana nke ịbịazi on this unhealthy ebe a na-akpọ group nke a na-akpọ group nke a na-eme is a unfair harassment. Ụdị group a adịam na na-ewepụ onwe m ma nkwurikpe m nna just no quietly remove myself from you all the way nsi eme nke m na nghọta na ndị kinu ihe nwanne anyị nwoke kwu regarding that unhealthy movement and the pandemic na-achọ invade na Igbo anyị ka ọ dịkwanụ. Onye mere committee ka mechi ọnụ ara m. Onye mere committee, onye kpọrọ committee of friends jiri goro ndị kpọrọ ya ndị kpọrọ committee of friends nkwụ bụ fake ka plan ya ịkpọrọ committee of friends ndị mmadụ abịaba na-emere gị donation ijezie kpọọ ha meeting ha izukọta ijegota nkwụ bụ fake dị ha ka plan gị. Ekwe many people na eme abeze beme nna ego kwa ihe ahụ amakwa no fake yo mbọ gị nwa sị na ịma no fake. Ndị mmadụ dị arụ ala dị ahụ enweghị elu uru abakwara ere gị anyị tụrụ gị ego na kọmitii ije nye anyị mmanya nye anyị fake ka m gwakwa gị eziokwu o ihe niile na-abụcha afọ a na-atacha n'okenye eji akwụ ụkwara ihe niile na-asụchara ụkwara ya ga-akwara old age anyị bịara tụrụ gị ego ọ gaa ka gwa gị eziokwu dibịa ọbụla poison gburu o meritere ka ọ bụrụ dibịa arakata asị anyị na-eje akwa nwa dibịa nwapị na be anyị gịnị gwukwere n'ime nri nga sị na enyi na poison ọ dị mma ịmara ya update emezie mgbe asị ka anyị pụchiga dị mmanya na amakwa na fake adị mara anyị nwabere anyị alago obodo anyị alago ime na ibetara ya ego anyị aṅụ ya aṅụ bikọ ọsọ onye kpọọ ya fụna ofeke odebia onye ọta kpọọ ya fụna ofeke odebia iburukwa ebujekwuru onye ahụ ana gị nwa abụ ya na-arụ mmanya ahụ fake Chineke ya akpọ gị ọkụ ọbaori nwere ike ikwusi na biznes mana Chukwu ji akpọrịrị gị ọkụ mana ịmara ya akpọ gị ọkụ ahụ ịmakwa ibiri ọ na-akpọkwana ego dị ọkụ kịta nọ na ijigodi AC na moto gị ka na-arụ ọrụ ọ nwere mgbe ya agba okporo oge dị ọkụ kịta ịfụ na ọkụ mmụọ dị n'ụwa na don't do it. You don't live like that. Ihe ọbụla mmadụ na-eri ihe ọbụla mmadụ na-eri ihe ọbụla na-eri ma ọ bụ mmanya ma ọ bụ ọgwụ
ma ọ bụ whatever ihe ma nne ụmụazị onye ọbụla rụrụ ya ni fake na-erewesị ya ndị mmadụ a na-aṅụ Chukwu ya akpọ onye ahụ ọkụ iwu riri iwe na ọ ga-akpọrọ ya ọkụ ụdị ego ifụkwara bata n'ime iwu ka ọ bụla Chukwu ya akpọ ya ọkụ iche na-asị ka na-agwa ihe na-agwa gị ebe ihe ị ga-ede ede n'akwụkwọ ọ bụrụ na ị mara ịdabago na ya jee dee ya n'akwụkwọ na ka ji eweta akpụkpọ ọkụ Chukwu chere asị ịma people doesn't like the truth but that is the truth ọnọdụ ka onye na-eme onye na-atụ ọgwụ ike ụmụaka na-aṅụ wee na-emisbehave ihe ọbụla nwata ahụ metara n'ụwa aka gị dị ya iche na-asị ka m na-agwa gị ihe echefucha were ga anyị na-akpa ego ya iwu ka ọ bụ na Chukwu ji akpọkwa onye ahụ ọkụ maka nwata ha gbara nwụrụ ahịa ahụ ihe ha wee na-eme ya mgbe ọbụla nwatakịrị o gbuo mmadụ aka gị dị ya o zuo ohi aka gị dị ya ọ tọrọ mmadụ aka gị dị ya ihe ọbụla o mere aka gị dị ya na onye maanụ aka gị dị ya taa ịsịrị ịmara aka gị dị mana ebe onye asị onye ike dị ka gị ya ama ịba nnekwu ihe m ji eti mkpu niile abụ ka anyị sesi ya na aka n'ihe adịrọ mma maka ndụ anyị na ọ nwere nke anyị na-emezi na-emegidezi ndụ anyị kedụ ka mmadụ ji esi ebere gị committee of friends ibute mmanya bụ fake bụ ihe onye ahụ na-apịa all business okwefe ọnụ iji ikwu all business ọnụ mgbe ya bụ oru ihe ekwu uzie business na-apụtara all business ọ nwere kondishọn ga-abịa ịnọrọ ime nkwute ime nji ọnụ ga ivini ime nji ọnụ ga-akwụ no biznes ihe gara gịnị ka ị ga na-ekwu dị mgbe ahụ na ịma mmadụ a na-amacha a na-aja dị na nkwanye ọgwụ ọgwụ ị na-aṅụ na-emetụtakwanye ya ọgwụ kịta na-enwe isi see you ma ọ bụ nwa gị atụtụrụ gị were gwọba gị na ana gwọba tibe gị tichicha gị ntị nyụchacha gị anya ebire ketọwa nwa gị ahụ n'osisi were ụtarị pịa 50 out of annoyance ihe o mere gị mana gaa ntị ka m gwa gị ị mara ndị agha pịara nwa gị ahụ ụtarị na ha mere mistake ihe a bụ ụgwọ gị ka ị na-eri mana ihe ndị agha ji wee ji ahapụ gị ka nwa gị agbuo gị bụ o mekwara onye o mere n'iru ya maka na ndị irebere ọgwụ ike nwụrụ ya nị were gbuo nne ha egbubekwago ha ga-ede ya n'akwụkwọ ihe a na-ekwu jee dee ya n'akwụkwọ ọnụ ihe na-ewe iwe maka iji egodi dee ya ede somewhere ha bụfụ nwa ya na-eti ihe ọ ka ji emecha gbuo ya maka na o mere ndị o sitere na biznes ọ na-eme gbuo nna ha gbuo many people anwụta mmadụ ya sụọ ya akwụ mụọ ya ọkụ gịnị kpatakwana gọọmenti ji aba ndị ya ọ maka ihe ndị dị otu a onwekwa onye nsị emere nke ọ na-eme adịghị ama ama okwu a kwuru kịta akwụ ọtọ onwere onye nsị emere nke ka ọ bụla ị na-eme bụrụ gị biznes gị adịm eleri mmadụ anya na biznes ya mana ihe a na-ekwu okwu ya bụ ihe na-eme affect generally I get my point ọ na-affect generally o metụtara ndụ too much ihe eji ajọsị ndụ ka ọ bụ odoyibo asị na law of karma anyị nwasị ihe onye metara ndebe anyị ndewo na ndị anyị na ha nọ nzukọ ndị anyị na ha nọ ọgbakọ nke ụbọchị nke tata